na-ebutu bala ibe akwakụ n'iwe nwe ọgwụ na ahụgwo udoni anyị mela dịgbo mana be anyị amakazi Ekwulọbịa ọ nọ n'ụlọ ma ọ nọ n'ezi onye ọbụla na-alụ unu ka anyị mee na omenala elimuji ọbụla Ekwulọbịa 2023 nye ka anyị na-ekwu ya ka igwe na-achị obodo Ekwulọbịa His Royal Majesty igwe injinia Achukwu ka dibịa Emmanuel onye na-eke eze ji ọfọ nke Igbo na Ekwulọbịa onye na-akpa anyị isi onye ọbụla na-atalụ unu omenala iri ji ọbụrụ nke 2023 ga-amagbu onwe na anyị kwadosiri ike unu abụgo na anyị emegbu udo ka anyị were udo wee nata were ịfụnanya wee nata ya onye ọbụla na-alụ elu kedu mgbọchi a na-ekwu dị 1st of September 2023 ọ ga-agbọtụ igwe Chileze ga-emeri awamujie igwe wachia olu echi bụ 2nd of September Ekwulọbịa niile izuzugbo Ekwulọbịa ga-eme ya bụ omenala elimuji na talụ unu nke ọlụ ọnụ nwa ga-amanalite anyị na-ayọ ndị nze na ọzọ niile ụmụada na iyomụdị ma ndị yutu niile ma Ekwulọbịa United Forum onye ọbụla na-atalụ unu abụgbo n'udo abata gwọba anyị ka anyị were obi nwanne na obi ịfụnanya ka anyị ji sie nyawu udo ike ịmagbo n'udo maka udo bụ ezigbo ihe bịanị ka anyị nwee ka nwụrụ ọnụ maka mbụlụ egwe ka nkele President General Ekwulọbịa mmanwụ Nze Azụbụike Ezechukwu iji ụzọ mmiri Ekwulọbịa nwoke teghete nwanne m jisi ike udo ka anyị na-ekwu okwu elu udo abatagwo be anyị maka nkele kwueli ọchịagha Anambra His Excellency Prosisi Soludo gọvanọ Anambra ọgwana gị bụ orimili bụ nnukwu ụgbọ wee bịa be anyị ugbudo ka udo dị imekwo ka udo dị be anyị Chukwu gọzibe gị maka nkele kwu oke nwa Chief Sajeje Eze Okafọ eze udo n'obodo Agụata Jesco Group nwanne nke m onye ọbụla nyere aka ka anyị nyụkọ mamịrị ọnụ ka ọgba ọbụbụ na be anyị nweka nkele kwu ọnụ injinia Semeka mmadụ abụchi eze aka ibi ihe nwanne m ekene m ekene ọnụ kedu maka prọfesọ. So today is their own day and they are already at the arena performing and this will form the concluding part of the New Yam Festival celebration. Yes, it is still in the celebration mood in the city of Ekwulọbịa as they are celebrating their New Year festival with other activities that is attached to it. Yeah, today is the day of many spirits. The spirits are arriving one after another.
We're still on the arrival of the spirits at the arena.
I'm not going to have again. I'm going to go to Obukago. Kedu ife nwere ịgwa anyị maka emume ndị mmụọ na-eliji n'ụbọchị taata? Ihe nwere ịgwa Ekwulọbịa na ụwa niile bụ na nkwado anyị niile na agbammbọ anyị ka Ekwulọbịa were dị n'udo, ka anyị na-enwe aṅụrị dịka obodo ndị ọzọ si eme, and Ekwulọbịa mere ndị ọzọ na-abịa eṅomeri anyị. So ya dịka o si wee dịbụ mbụ, ọ dịka ya sị na Ekwulọbịa lahụrụ ụra, mana anyị tete anyị achụọkwa ndị mụbụ anya, and anyị amanekwana ha ọzọ. Ị na-anya ewuji eliri n'ihe niile mmiri na-agala gaa nke dị egwu, ma sisi ụbọchị Satọde ruo ma taa, ibe niile ụbọchị dum ma mmụọ m ibe niile. So ibe dị mma, anyị kelere ma aṅụrị anyị na-enwe na ka anyị ga-emechi ya dịka omenala anyị si were dị kemgbe nne anyị na nna anyị mụrụ anyị na ana Ekwulọbịa. Onye a ka ọ dị. Anyị ekene gị. Kedu ife e tiri gị? Obukago. Obukago, anyị ekene gị. Thank you. So we are still on with the Ekwulọbịa Iliji Festival. As you can see, we have so many masquerades at the arena because today is their own special day. It's the special day for the masquerades. The spirits are eating their own New Yam Festival today, as you can see. We are still at the Ekwulọbịa Township Stadium, the arena. And in Ekwulọbịa, the New Yam Festival this year is start the Festival of Unity. So, as you can see, the community is really in a high spirit, celebrating in a very special way. This is very spectacular. This is the height of the performance. This is pure African traditional theater. The theater in the round.
Honorable Committee Chairman. One government, I want divine family. Ofu government got to I may go to one more girl. I say by my PG, and I want no one to work I want one government. When you put around one day, work about. Oh, if I told you, look, I but I don't want. I walk and if I need any design a comment, I want an aha. Amen. Nah, oh, sure.
Studio on the beats. Aham dinaya, aham dinaya, aham dinaya. N'akwụkwọ Ekwulọbịa, aham dinaya, aham dinaya, aham dinaya, aham dinaya. N'akwụkwọ Ekwulọbịa, aham dinaya. Ọnụmanụ ọ bụ udo na-ebute ịfụnanya, ọ bụ udo wetara ọganihu, ọ bụ udo wetara mmepe obodo. Ebe udo dị ka ịhụnanya na-adị, ndị ụmụchiana ahụ na ọ dịkwa na ya, ndị agba aha dị ọ dịkwa na ya.